Hello friends, welcome to this program Igbo Amaka, the spoken Igbo. Okay, dịka anyị mechagoro n'ụbọchị nke gara aga, n'ụbọchị taa anyị chọrọ ka anyị leba anya n'ihe a na-akpọ ndakọrịta gịnị ụda ume, nke anyị na-akpọ n'olu bekee vowel harmony. Vowel harmony. Na dịka m kụziri na mbọsị anyị kụziri maka nke n'ụdị abịdị Igbo, agwa m unu wee sị na ụda ume dị ụzọ gịnị abụọ, nke bụ ụda mfe na gịnị ụda arụ, otu a na otu gịnị na mgbe ọbụla anyị na-eje na ewejụọ gịnị bụ ndakọrịta ụda ume, ya bụ ajụjụ ị kwesịrị ịjụ onwe wee sị na ndakọrịta ụda ume bụ mgbe okwu si n'otu otu wee mee gịnị pụta. Ya bụ ka anyị ga-esi wee kọwaa ya ka onye aghọtaghị aghọta ihe anyị na-ekwu, dịka nke a bụ otu a, nke a bụrụ otu gịnị mgbe okwu si na naanị n'otu a wee mee gịnị pụta, okwu ahụ adaghị iwu ndakọrịta gịnị ụda ume, ma ọ bụ na o si n'otu nke a wee mee gịnị pụta. Mana ọ bụrụ na okwu si ebe a pụta, ị maa na ọ daa iwu ndakọrịta ụda ume. Na kedu ka okwu ga-esi wee si n'otu otu wee pụta ka ọ ghara ịda iwu ndakọrịta ụda ume? Anyị na-anya ebe anyị ga-afụ okwu izizi e nyere anyị, ụka. ụka gịnị ụka. Anyị na-anya ka anyị dee ya ọfụma ka ọ ga-esi wee dị gịnị very very gịnị bold. Now anyị na-anya o bidoro ebe a dị ebe a, ọ nọ n'otu gịnị anụnwa dị ebe a dị ebe a, o sighị n'otu a. Ịfụrụ a ebe a mba, ịfụrụ ụ ebe a mba, ya bụ na ha a si ebe a, ụ wee mekwa gịnị si ebe a, ya bụ na ọ daghị iwu gịnị ndakọrịta ụda ume. Ka anyị nebakwa okwu ọzọ anya, ọkpụkpụ. ọ dị ebe a, ụ dị ebe a, ụ dị ebe a. O nwere ka isi wee fụ ụ ka o si saịda mba, ụ dị naanị n'otu a, ya bụ na o na ụ nọ n'otu a, o meghị gịnị ọ daghị iwu gịnị ndakọrịta gịnị ụda ume. Anyị wee na-anya n'okwu ọzọ nke bụ gịnị akpị. O wee sị gị a na gịnị anyị na-anya a, ọ dị ebe a na-atụpọ ya ihe n'elu na ala, mana maka na ọ bụ kapital anyị dere ya n'okpukpu mkpụrụ edemede, ya ka anyị ji ede ya naanị na gịnị ka a ga-eji tụpa ihe naanị na gịnị n'okpuru, wee na-anya ebe a wee dee ya akpị. Ya bụ o nwere ntụpọ n'elu na ala, o si n'otu gịnị o nwere onye ọka na-agbagwoju anya. Ya bụ na mgbe e nyere gị okwu wee n'anya fụ na ụda ume niile dị na mkpụrụ edemede ahụ n'okpuru okwu ahụ, ya bụ mkpụrụ edemede ụda ume dị n'okwu ahụ si n'otu otu wee pụta, ọ daghị iwu ndakọrịta ụda ume. Ngwa ka anyị nekwa anya n'ọmụmaatụ ọzọ, otu ebe anyị nwere nwee i, nwee o, nwee gịnị u, anyị wee nwee okwute. Ọ bụrụ na ya kpọọ ya okwute, anyị kpọọ ya gịnị nkume. Now ị na-anya o si n'otu nke a, otu gịnị u sikwa n'otu gịnị nwa n'onwe ya sikwa n'otu gịnị ya bụ na ha niile ụda ume niile dị n'okwu a si n'otu otu wee mee gịnị wee pụta. Anyị a na-aghọta ihe anyị na-ekwu? Ị nekwa anya na okwu nke abụọ so ya bụ Chineke. Chineke not maka na ọ bụ n'elu. Ọ bụ na ya edeghị okwu arụma na capital letter, ya bụ na mkpụrụ edemede gbara okpukpu, o kwesịrị ka o budo ntụpọ n'elu. Ya bụ otu a, mgbe ọbụla anyị na-ede ya dịka mkpụrụ edemede ndị obere, ọ na-adị otu a nwee ntụpọ n'elu. Dịka nke anọ anyị fụrụ na mgbe ọbụla anyị dere ya n'okpukpu, anyị na-ede ya ntụpọ na anyị na-ede ya ka tụpọ ya na, mana anyị chọ ide ya ka nke obere, ya tụpọ ya n'elu na gịnị na adị, iji gwa anyị na ọ bụ gịnị mana nke a bụ ite, igbe, ikwe. Kedu ebe anyị ga-enweta ife? Na anyị wee nweta ebe a sị gị okwute. Ị naghị afụgo na okwu ndị a si ebe a nwee chiọma, ọ dị ebe a, ọ dị ebe a, nke a ọ dịkwa ebe a, ego, dị ebe a, o dị ebe a, o ha nchaghị na dị ebe a. Ya bụ ka anyị nebazie anya n'okwu ndị ahụ dara iwu ndakọrịta ụda ume. Okwu ndị ahụ dara iwu ndakọrịta ụda ume.
maka oge ụfọdụ na-awa bịa n'ule asị anyị dịka n'ule WAEC edepụtacha okwu asị gị ka okwu nke ahụ na-eme gịnị nke dara iwu ndakọrịta ụdaome. Kedu ka ị ga-esi wee mara okwu dara iwu ndakọrịta ụdaome? Okwu ọbụla si ebe a, ụdaome ọbụla si ebe a dị na mkpụrụ okwu ọbụla dara iwu ndakọrịta ụdaome. Na ka anyị nebanye anya na nke mbụ, wayo, a na gịnị, o. A si n'otu a, o wee si n'otu gịnị, anyị afụrụ na o mere gịnị, ọ dara iwu ndakọrịta ụdaome. Ya bụ na asị anyị ka okwu dara iwu ndakọrịta ụdaome, wayo mere gịnị, so na ya. Ọzọ wee bụrụ chiọma, chiọma, i mere gịnị, ọ nọ ebe a, ọ wee nọrọ gịnị, ebe a wee mekwa gịnị, nọrọ ebe a. Na ahụrụ ya na o mere gịnị, ọ dara iwu ndakọrịta ụdaome. Kedu ka o si dị iwu ndakọrịta ụdaome? Maka na o sighị n'otu uche, o sighị naanị ebe a maọbụ naanị ebe a, kama o si ebe a mee gịnị, si ebe a. Ọzọ wee bụrụ oko, nkwọ, o si ebe a, o si ebe a, ọ wee mee gịnị, si ebe a. Ya bụ gịnị, ọ dara iwu ndakọrịta ụdaome. Anyị wee nwee oroma, orange, maka ndị amaghị ihe anyị na-akpọ ya n'olu gịnị, bekee. Ọ sị o si ebe a, o sikwa gịnị, ebe a, mana a dịrị mee gịnị, si ebe a. Ya mere ya gịnị, ọ daa iwu ndakọrịta gịnị, ụdaome. Anyị wee nwee suya, suya, u si ebe a wee mee gịnị, sizie ebe a. O mere gịnị, ọ dara iwu gịnị, ndakọrịta ụdaome. Anyị wee nwee ọzọ bụ ashawo, nke anyị na-akpọkwa ọzọ, anyị gbara akpọ ya ashawo, ya kpọ ya gịnị, akwụna. Anyị na-akpọ ya, ya na-asị gị na mmadụ bụ akwụna akwụna, mana anyị bịa kpọbiri ya asị gịnị, akwụna. Ya bụ ashawo bụ gịnị, a si ebe a sikwa gịnị, ebe a, mana o mee gịnị, ya siri ebe a, iji gwa anyị na o mee gịnị, ọ dara iwu ndakọrịta ụdaome. Oke, ya bụ na anyị na-anya ebe a, anyị ga-ahụ na okwu a niile mere gịnị, dị ebe a. Mkpụrụ okwu ndị a ọ bụghị ahịrịokwu. Ihe dị iche na mkpụrụ okwu na ahịrịokwu bụ na mkpụrụ okwu bụ words, while na ahịrịokwu bụ gịnị, sentence. Now nke a dị ebe a niile bụ gịnị, mkpụrụ okwu, they are not gịnị, sentence. So mgbe ọbụla anyị sị na kedu ka anyị si ama kedu okwu ndị ahụ bụ ha na-adakarị iwu ndakọrịta ụdaome. Nke mbụ bụ okwu ebitere ebite. Ịma na onweghị asụsụ zuru oke dịka anyị na-ekwu ya. Igbo na onwe ya emeghị gịnị, ezukwara n'oke. Enwe nke a na-akpọ okwu fara asị na Igbo nice. Ya bụ okwu ndị ọzọ anyị jiri n'olu bekee wee gbanwee ha, tinye ha ka o si wee dịka asị mmadụ ọsị quiet, kama anyị ga-edezide ya ịnọ nwayọ, anyị sị na kwe, anyị were KW wee mee gịnị, daa Q dị na gịnị, okwu English nke ya bụrụ gịnị, kwe. Ya bụ na wayo bụ okwu ebitere ebite ka ọ bụ. Oroma, suya, acha, okwu ndị a niile, ma agidi, ma ịchafụ, ha ncha niile bụ okwu eme gịnị, ebitere ebite. Okwu ndị ọzọ kedu ebe esi amata okwu? O nwere okwu mbite dịka ma aha mmadụ ụfọdụ dịka Okonkwo, Chima, Akụnne, Ngọzika, ha ncha niile bụ gịnị, okwu ebitere ebite, okwu bụ aha mmadụ. Biko ọzọ wee bụrụ okwu mmewe. Enwe ihe a na-akpọ n'Igbo asị gị okwu mmewe maọbụ okwu mmewe. O si ka weda na Igbo niile onu elu, ọ bụrụ na ebe etinyere gị ụda asị gị na okwu mmewe. Ya bụ the new gịnị, words, okwu ọhụrụ. Ọ bụ na ya kpọọ ya okwu mmewe, anyị akpọ ya gịnị, okwu ọhụrụ. Ya bụ dịka asambo, ihe a na-akpọ ya kpọruo ya n'isi bụ gịnị, asambodo. Ọ dịka anyị bịara ebe asị ịfụ mmadụ ọsị akwụna, asị gị onye a kpọruo ya n'isi bụ akwụna gịnị, kwụna. Asị gị na asam, esi na gịnị, asam gịnị, bodo wee mee gịnị, dịrị. Okwu ndị a niile bụ gịnị, asị gị mahadum, ihe a kpọrọ ya bụ gịnị, mara ha gịnị dum, mana anyị bịa mee gịnị, chịkọta ya ọnụ ka okwu ahụ mee gịnị, dị na nkenke. Okwu ụfọdụ sitekwara n'olu mba. Oge ụfọdụ anyị na-anụ ihe a na-akpọ olu mba. Ọ bụ na ya akpọ ya olu mba, anyị akpọ ya olu ndị, which is dialect. Nwee Igbo izugbe. Igbo izugbe ahụ bụ the standard, the centralized gịnị, Igbo nke onye ọbụla bụ onye Igbo na-eme gịnị, na-anụ. Mana olu mba bụ ike onye Anambra na-asụ, onye Ebonyi steeti ama na-anụ, onye Enugu ama na-anụ, maka ha nwere olu mba ha, ya bụ olu obodo ha na-asụ. Nke a bụ okwu ụfọdụ bụ na-adakwala anyị iwu ndakọrịta ụdaome bụ gịnị, okwu mba. Oge ụfọdụ okwu mba ahụ asị gị arụ, isi mmadụ asị gị arụ, isi mmadụ asị gị na a na-enye gị ndụmọdụ. Arụ a bụ advice.
n'olu ụfọdụ ụfọdụ na-akpọ ya ndụmọdụ mana ịbịa na arụ ahụ dara iwu ndakọrịta gịnị ụda ume o mere gịnị ọ dara iwu ndakọrịta ụda ume anyị nwee okwu ndị ọzọ dị ka ọ maliko afọ arụsị ka ahụ ọ bụ nwee asị gị na mmadụ si gị ọ sị na ọ na-eji ajụ asị kedu ihe ọ bụ na mmadụ na-eji ime gịnị ịjụ ajụjụ ịjụta ajụjụ ihe gbasara ihe dị ụta ọ na-asị gị ajụ asị ya bụ asị dakwara iwu ndakọrịta gịnị ụda ume maka ọ bụ gịnị olu mba ụfọdụ mmadụ nwa akụpe hand fan wee dịrịzie eme gịnị akụpe a bụ ihe anyị ji eme gịnị ịkụ akụpe nke a wee bụ okwu ndị a niile bụ ihe dara gịnị ndakọrịta gịnị ụda ndakọrịta ọ dara iwu ndakọrịta gịnị ụda ume ọmụmatụ ndị a niile anyị nyere gị bụ okwu ndị mere gịnị dara iwu ndakọrịta ụda ume anyị nwere ozi ihe a na-akpọ chaatị ndakọrịta ụda ume mgbe ị na-ekwu okwu o nwere okwu dị ihu iji ile gị n'ihu were akpọ wee nwee nke iji ile gị azụ were akpọ nke ọ ga-abụ ị na-akpọ ile gị a na-emetụ akpọ gị gịnị akpọ ime gị ha na-aba na-eme gịnị a na-emetụkọ nke a wee bụrụ nke anyị ga-eme gịnị anyị ga-ese ya ese na ịchọzie ilebanye anya na ya na onweghị ogologo nkụzi dịzi n'ime ya na ebe ọrụ dị na onye ọbụla na-achọ ịmụ ihe gbasara ndakọrịta ụda ume bụ mgbe ọbụla ị nwere ohere ịkọwanwu na nke a bụ otu a na nke a bụ otu a na-atụpụ onwe ha ihe niile n'okpuru mana otu anaghị atụpụ onwe ha okwu ọbụla si ebe a adaghị iwu maọbụ osiri sọsọ ebe a ụda iwu mana o si ebe a si ebe a ụmụnne m o mere gịnị ọ dara iwu ndakọrịta ụda ume ọ bụ ihe a niile na-enyere anyị aka ka anyị wee marụ ebe okwu Igbo na oge ụfọdụ efu mmadụ asị chi bụ ụzọ o jee na ngwụcha ahịrịokwu jee tinye arụ maka na ndị ọcha bịara abịazi a na-edebe afọ obodo ụfọdụ ewere onu eji wee na-akpọ ya n'olu bekee wee deela anyị aha ndị ahụ ya ka mmadụ ga-eji na-ede afa na ode chi bụ ụzọ ode ya na afa bụ chi bụ ụzọ na arụ dị ya n'ikpeazụ ọ chi bụ ụzọ ọ bụrụzie ọ instead of ọ ga-abụzi o chi bụ ụzọ ọ bụrụzi okwu anụnwa mgbe ọ bụla ọ dị otu a ọ dara mfat ọ kachasị wee daa iwu ndakọrịta gịnị ụda ume biko ka anyị were asụsụ obodo anyị maka na anyị nebanye anya na-abịa ịdị Igbo ọ ga-enyere anyị aka ịma ka anyị si asụ ma na-ede edemede Igbo anyị ndewo